Ọ bụrụ na di gị ga-awụ ọlụ gị ọgwụ na ọ bụrụ na nwoke ọzọ bịa isulu na mgbede ike gị ka unu na-abụ tọdụ ya ọntịlị ga-abịa wee sukolu gị tili gị adị gbọrọ di gị jezie na-efegharị wee fegharịkete so i wee je ka ị jụọ ese ma di gị ọnụlụ nwaanyị ọzọ ka ọ na-akwado ịnụ nwaanyị ọzọ hapụ gị maka na mfegharị dịzi too much akwa ịghọtago iwe elu wee gwa gị sị gị na di gị tinyekwelu gị isuru nwoke ọzọ ka unu na-abọtọ di ya na-agwaghị gị o kedu ife ị ga-eme oke iwe je wee suko nke gị wee tili di gị na di wee die iwe kpọ ya wee gwa ya sị ya na ihe ntaanị o nyere gị o na gịnị mere n'ihi nyekwe gị ihe nye o so ka ọ nwakwalụ na kịta unu na-abụ edobe ụkwụ ụlọ ofu ebe di gị wee na-eti ntati nke na-ayọ gị sị gị biko na ada atụ nwoke iyi na ada gba nwoke iyi na nwoke ka ya bụ na ya dị polygamous in nature na ya mere nna na ya mere ibie and di gị dị wee na-ekwu maka ya wee 5 girlfriend like 5 ịghọtara onye na-ayọ gị bịaza ka emebie ka imebie nke gị ka o mebie nke gị ya ekwe ọkwa ịgwa m bụrụ dis woman anyị ga-atọ na nwago ya love anyị ga-abụ love in Tokyo anyị ga-alove know each other very well cross ọkpa anyị na-abụ very well enjoy our marriage very well because ịma mpụ ezi abụghịata ebe a na-eje na anyị na-aba anọlụ nnọọ pịam kedu ife m ga-eji wee jee mebie ife imelụ m bụ onye for almost 6 years without knowing ụmụ na-atọ ka m mụrụ wee bịa kamalụ na imere ife a na ọkwa ka m save my marriage mama ị na-achọ ịnụ nwaanyị ọzọ ka m ji wee mara mbịazịa nje tọpụ nke gị maka na nwoke ka bụ mba o follow that polygamous in nature bọsị ichesielu ihe a wee memie bọsị afọ ka nke afọ akarịa bad omembola bụrụ ajọ ife mba omembola ndị ike omembola bụrụ ajọ ife back to sender ajọ ife mba nọ na ọ bụrụ ajọ ife why should I do that ọ bụkwala nke nwa bidoro a sị na aka nne kwụọ aka ekpe akwụ aka nne wee na-adaba uko onye ji agba ka eji amụele ya bụ uko iji wee mụele m ga-agba mbọ chọọ saizi ya dị mma wee mụele gị ka ị malụ ka o si atọ na-akụghịrị ịbụrụ nwaanyị ga-ekweje change destiny unless ma ọ dị na-akwakọvi ka ịkpa if not I don't see the reason why I should change it why should I Ikegwuru not come for me I'm just being honest I will not mana ọ bụrụ na ị ga-echenji let me know na comment section ịghọta ndị angels ndị wife material ndị everything nwoke chọrọ na nwaanyị tell me what you will do change it to free your husband ka ọ gbagharịakwa or remain there as long as he was there before him and he started it all anyway daalụ ka dị n'ụbọchị ọzọ